asị m ka onye chiri ya zelo sị gachi tata bụ oge gbakwara anyị mma anyị gbuo na ihu ga ebute mma anyị gbuo na azụ anyị bute mma anyị gbuo n'aka nri anyị bute mma anyị gbuo n'aka ekpe anyị bute mma kachi ihe ọma mere anyị taa ya gazie n'ọfọ ya abụkwa m onye nke gị Ugochi Tubelu na Oraifite nwa Nri na Oraifite Adama Nri. Ihe mbịa ka nkọwa n'ụbọchị taata bụ gbasara awele. Ihe mbịara ịkọwa maka ya bụ awele. Awele nwere ụdị dị iche iche. Ọ nwere nke azị kịta na-emezi, ndị mmadụ kịta na-emezi a na-akpọ oke awele, oke ite. Ọ bụrụ anya ka m na-ekwu maka ya, mana ihe chọrọ ka nkọwa maka ya bụ awele bụ nke ndị nna anyị na-emebu gboo, maka na ndị nna nna anyị ha are so wise. Ihe ọbụla ha na-eme ọnya ka ji wee sị na ndụ ka akụ, azịkwa ọzọ sị ndụ bụ isi. Then ha wee zakwa aha na-ekwu nwa ka ego etc. Ogawazie enwere ọtụtụ afa ndị Igbo nwere gosiri gị na kama richi ọzọ rijuo afọ dachi ụzọ ọsị ka e buru ọnụ. O nwere ụfọdụ oke ite ndị mmadụ na-asị ka ha mee maka ihe na ha chọrọ ego mbute, too much money. Now mana ihe kpatara na ọdịnala Igbo anaghị ekwu maka ụdị ego mbute a bụ onwere onye deity obodo dị iche iche na ala Igbo hibere maka too much money. Yes, ihe kpatara ya bụ na ndị Igbo dịka ihe na-agbasa ozi ewu ozi ọdịnala Igbo etu ọ dị na mbụ. Ihe na-ekwu okwu ya bụ na onye ọbụla chọrọ iwe onye Igbo chọrọ ibi ndụ, ihe anyị na-ekwu bụ ka oke anyị nke anwachi anyị bido anyị bifo anyị bịa ụwa, n'ihi ụwa anyị si nọọ etu a ka anyị aha na anyị ga-abụ ọgaranya, baa ụba, nwee ihe agwakụ na ihe nwenwe. Mana ọ bụrụ ozi ka anyị nwee karịa ihe anyị na ya so chọrọ, maka na the law of creation, mgbe ọbụla ị chọwalụ ka ị nweta ihe abụrụ ihe ya destiny, ya nature and nature beings around you permitted, it then means that you must break the laws of nature. You must play out of the way or out of the rule. You must step on toes. You must try to break the principal laws of nature that governs the universe. Therefore, whenever you infringe on the principal laws ordained by the Almighty Father and oversee and governs by entities of powers, then you are out of track. And for doing that, you will face the consequence. And that consequence we hear that and the mmadụ je daa oke ọgwụ n'ụdị oke ite. Enwere ike sị gị na ọgwụ awa na-aga na-enye ya nkịta, mana ka mma ofu a ọgwụ ọbụla maọbụ mmụọ ọbụla na-eri nkịta ga-eri mmadụ, bụrụ nke eburu n'obi. Ọgwụ ọbụla maọbụ mmụọ ọbụla na-eri nkịta ga-eri mmadụ. So mana ihe anyị na-ekwu okwu ya bụ maka ndụ. M gwara nwanne m ọdịnala, achọrọ m ịbụ the oldest man in my village. Achọrọ m eme maka ihe and enwere m ụmụ and achọrọ m inwe ụmụ, maka na ihe mmadụ na-akpara ego n'ụwa bụ ọtụtụ ụmụ ya ka ụmụ ya zụọ ya. Now kedu uru ọ bara na onye a chọrọ ka o bute oke ego mbute, then wee mebie ntọala the law that governs the universe.
ọ bụrụ na ime etu a ọnya na-ebute na ụfọdụ ndị mmadụ nwere ike nwee too much money, enwere ike anọkọta otu ụgwọ ya agbabiri, enwere ike anọkọta a na-enwe miscarriage because na ike o butere too much and o step on toes, because mgbe ọ na-achọ ka o bute ike a, ọ na-achọ ka ike a wetara ya ego ma ọ chacha bute, ọ chakacha bute, therefore o step on toes. Now o nwegasịrị ihe dị omimi ma akọwa gbasara ụdị the ways they operate. Mana ọ bụrụ na ị chọrọ ịdị ogologo ndụ, chọọ ịmụta ụmụ, chọọ ka ibi ogologo ndụ, nwee ihe akụ na ihe enwe one chi gị kwadoro na ndị gị na ha so sịrị n'one a ị ga-enwe. Ọ dị awa ka na-enyere ndị mmadụ aka agba mbọ na ihe anyị na-eme wụ anyị na-akpa na anapa n'ọfọ bido na mbụ kpọtuoruchi onye anwa, ịkpọtụchachi onye anwa, onye a na chi ya erikọ, maka na chi bụ ụzọ chi ya chi ejikọzie chi ya nwa wee lezie aka wee reviluo ihe niile ọ chọrọ iyi uwe onye anwa wee lezie aka wee kọtaba o nwezie ihe dị iche iche ụchụ mmụọ ma ụchụ mmadụ agbara onye anwa na-eme na onye anwa gbasịa mbọ na ọ mere uru mgbe ọ bara alụ ọrụ wepụcha ihe ndị a n'ụzọ gbuo ihe ndị a, onwe ihe na-enyegasị nsogbu from family, emedochi ihe niile ndị a ka ihe ọbụla bụzi oke ya gbuo ya aka. Ihe anyị na-agba mbọ bụ ka mmadụ ọbụla maọbụ mmụọ ọbụla gara igbochi ihe ngwa bụ what you deserve, what you labored for. Mgbe ewepụchara uke, wepụ ilo na asị, hapụzie ka original thing that you deserve, what you work for and deserve to enjoy the fruit of your labor ka ọ bịa, ka ọ ghara inwe ihe ọbụla si n'uke maọbụ ndị anyị maọbụ ndị kwuru ga-egbochi ya. Maka n'ihi na gị na ndị ezumezu mmụọ niile, entities of powers from east to west, north and south, ezumezu mmụọ niile na be nna gị anọgo in agreement, enyeghị ihe ha na-eri, ha ga-agbaziri gị ọgwụ fụ na o nwere ihe ọbụla bụ ihe mmadụ mere maọbụ ihe mmụọ mere ga-anapụ gị oke gị. Onyenwa emechara na-eto ibo ụba gị na chinyere ibo oke ụba, mana ọ bụrụzi nke ka ihe tinye aka n'ọgwụ, marakwa na ọgwụ hiri onwe ya iche, ọdịnala Igbo hiri onwe ya iche. Ihe na-achị kụwa bụ ihe ọ ga-abụ edoziere gị ụzọ gị ka ị nọ ogologo ndụ. Ọ bụrụ na edozichara gị ụzọ, ọ bụrụ na onye chọrọ oke awele, anyị merie oke awele. Ihe were oke awele a na-eme bụ o nwere ahịhịa bụ na-eweta favor, nwee ma miracle leaves. O nwere ka ha na-esi arụ ya uche miracle leaves ga-adị ya, afịfịa nwele ga-adị ya, then ebulu a na-ebunye atụrụ, a na-eji atụrụ arụ ya, alụcha atụrụ anwa, then enwelu some necessary parts na atụrụ ahụ wee mụọ ya nke ụmụ ahịfịa ndị a na akwa na ihe ndị niile na-adị n'ime akwụkwọ acha niile anụọ ya anụọ, anụchazie ya anụọ anwa, then ọ bụrụ onye na-aṅụ nkwụ ọkụ, etinye n'ime ya bụ nkwụ ọkụ anwa, then gwazie onye ahụ etu ọ ga-esi wee na-eyuzie were ya na-ekwubi okwu ka ụmụ entities of powers ndị ichie wetabara ya akụ, chụbara ya ego, nweta nke bụ nke ya. Nke a na-ekwu imidiro inye ya ihe ọbụla a ga-apadarize ya, onye anyị werezie nwunye na nkwụ ọkụ ụdị ọ na-aṅụ, agwazie ka ọ ga-esi wee na-eyuzie wee na-ekwubi okwu ka ihe ma mewe na ndụ ya, ka atụrụ anwa mụwara ya ego, then na ihe ndị ọzọ eji wee arụ ya bụ ihe natural things. Nke ahụ imidiro mfekwa, nwere ihe na-afịkwa na ya, nwere ihe dịka dọba ya n'oke ite na-enye ya ihe mba. Then ọ bụrụ onye a na-aṅụ ha ọtụ, apadarize ya ka onye a ga-etinye n'aka wee fụpịa n'ikuku ka ha chụbara ya ego, wetara ya ihe bụ oke ya. O nwere nke hụ na debe nka dịga na-enye nka mba. Ihe anyị na-eme bụ natural things, ka mmadụ baa ụba ja na chi ya kwuru anụ ka o wee dị na onye na chi ya kwuru. Dịka anyị si ekwu na mbụ, inekwa anyị ya ahụ akara WhatsApp anyị nwoke sendere anyị meseji maka enye nkwagharị ọbụla. Nke ọzọ, like our videos
share kwanye ya to ndị enyi gị, subscribe to our YouTube channel ka iwe na-enweta nkụzi anyị na-ekuzi kwa ụbọchị wee na-aza maka na our mission bụ to help people live better life. Ndị Igbo kene m ụlọ daalụ nọ onye chi ya zelu udochia.